achọrọ ịbụ ụdị ebe etu a ka afọ ọgụ onye ahụ ana m ayọ ka anyị nwee ọganihu eme onye kpochiri akpọchie ya ka arụ ya n'ihu onye chara abụ tụta ya abụ na onye nwere ike ihe ziga ya kwụsị egwu n'afọ Jizọs nna anyị na-ayọ n'afọ a onye nwe ha akwụghị nwe afọ n'afọ Jizọs ndị bụ ezi ụlọ afọ anyị ha kere anyị saa so ka anyị na-ebe ọ na-aga iwu ejighị n'afọ Jizọs akụtara ịpọta anyị na-aga na-aga n'afọ Jizọs anyị mata ụlọ anyị mere ego ahịa ego anyị hazụ ndị anyị jere ha anyị kwa hazụ mgbe n'afọ Jizọs anyị jere hazụ wee tere n'afọ Jizọs mana nwa ga gozie ebe mmanya na-ebe ọla gozie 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 ndị eri eri ka anyị nwụọ ka ọ zụọ na mkpụrụ obi anyị ọma nwa kapụ ebe ọta adị Isso para de manhã né agora Yẹn jẹ́ sẹ́rù bù ní máa ń gọ́ fún dáta. Máa gbé àpọ̀lù ló jẹ́ ní èsì. Náà yìí nà-ẹ̀mẹ́ gẹ́nẹ́. Ọ̀gá dẹ̀ jìdé yà sẹ́.